Okay, viewers around the world. I know life na be Ezechukwu na nke nze ike agwọ yes. So I mata ka obi dị n'ụbọchị taa because his children is celebrating him at 97. This man is a great man in Achina and you hear from him. So nna biko ka mata gị. Kezi afa gị? Okay. Kedu aha ụmụnna gị? Ụmụnna m ụmụ ozuru, achị ndị ụmụ ozuru. Gịnị ka a na-etu gị etu? Ọkụ daa ibu. Ọkụ daa ibube. Nna anyị ọkụ daa ibube. Ke ka obi dị gị n'ụbọchị taa maka ụmụ gị? Okay. M ekele Chineke. Sọ ha na-eze soro okwu nkele Chineke maka ọgbọ m na vileji nna afọ ọmọwụ ovuo ya. Nwoke. Ha nwụchachara na ọsọsọ. Osisi ekele Chineke. Ọ bụ ihe ikele Chineke. Wee rịọ ha mara Chineke ya nchekwa ma o ji enyekwu m nwa abalị n'abụ a na-arịa n'ogologo n'obere oke ọrịa ikwara m anaghị amanye ya amanye a na-arịa ya oke ọrịa nọnyere m nnọchi ihe dị ka ahụ ole ka edewe? Ihe dị ka ahụ ole ka edewe? 97. 97? Hey, okay, ụmụazị. 97. Enwere obere akụkọ iji akọtara ya maka ndụ gị? Ndị nwere ike ịkọtara obere ihe ya akọtara ya maka onwe gị ma etu i siri tuo ma ebe ị mere ebe ị zụrụ ahịa ụdị ụmụ ihe ị megasịgoro na wee ruo oke na ịha wee ma ebe ụdị ahịa edere azụ were mekata wee ruo oke na ihe hụgoro n'ụwa iji akọtara ya. Onye na ị na-ele anya mgbe Chineke ji achọ nke o ji achọ anọkọtago n'ụwa na o mego mgbe m meriri ohibe dịmaga ohibe baa ya ihe a na-akpa ịba ohibe ghọrọ ofu ogbe ohibe tie esu a were obejiri ntụ n'ukwu gbuwa ya tọnụ aga egbuwe ige ohibe gbajie m were azụzụ lọọ ruo n'ukwu ohibe chie ọba azụ nọ na ya asụchabụga m onye na ị na-ele anya adị nsọ ha mgbe Chineke ji chọọ ime iwere ihe ka o ji ndị ike emego mụ adịka agwa ọrụ dara akọ na iji adị m akọtara ji o mere mgbe ndị abata ji ndị ihe ma m nse mba na-eje m n'ọhịa mụrụ ebe osisi jegbukaba osisi jijibe osisi ndị eme ji o mere n'ọhịa mbata gbujikata osisi gbajie dote mere dote na mmegodo ihe na emegodo ihe na ama iri tụrụ kana m bụ o mere nkwụdụ na ya ha ka ihe o mere si mmiri dụkata mgbe a na-ete oro gbajuo ihe ha etụrụ m rekata anya rịba nkwụ rekata nkwụ reluo tọfụ ebe ahụ nwoke a na-akpa eze nwoke na-aga n'iro mkpọ ese atọkwara m atọ ọ ya rigbotere wetuo m mgbe m na-eme dị mgbe o mere mgbe m chiri ugwu Awụsa bịa ka ụwa Naijiria nwụrụ mba onye a nwụrụ arịsịrị onye kaba aichi ugwu Awụsa bịa onye a na-akpọ Naijiria ese m mopụta egbo ụzọkwụba sementi a na ha agba egbo ma anyị jere obe ka ha resi nwụrụ gbakọta egbo mụ na ụwa Naijiria gbakọta dọgụrụba mkpụrụ mgbọ na-abọ nkwụ dị na dọgụrụba agaghị ekechi ihe abara ka mmadụ dị ka aja mana o meghị onye o gburu ndị na-ekele Chineke o meghị onye o merụrụ ahụ mmadụ bụ aja ndị na-ekele Chineke omume meghị onye o merụrụ ahụ ihe mmegoro n'ụwa ndụ m
ezigbo ihe agara ndị Igbo mana echeghị ha mbezi Igbo na-anọ Chineke ka nchetara agara ndị ikorobịa adịrị m eme dị ikorobịa ana m arị nkwụ dọrọbịa nkwụ ịchụ letara oke nna amepụtara m nwa m dị okorobịa ọ dị ka mgbe mee ka nna eri ya sị dibe menere nke na were mewe nke nna mgbe na a na-eje amị kwe ịhụgara Biafra isoro je amị isoro je amị mgbe a na-eje Biafra amị ejere m amị nke ntụrụ nọ o mere nke ntụrụ ada akpọ mtu mbiu ihe na-akpọ mtu mbiu bụ onye dara ikorobịa o kweta ya Methodist aka ya were otu aka punike oje na moto ada akpọchọ na ọ ya jere amị mana ọ bụrụ kedu maka nwunye gị nwunye m ọgụbụchakwara ntị ya ọkwa efe ka eyipụrụ taa n'ebe lụtara nwunye gị ebe ndụrụ nwaanyị ọ na-achịla anyị na vileji ya nwunye gị iwe onye gbụrịgbụ iwe onye gbụrịgbụ ọlụkwa onye gbụrịgbụ onye a na-akpọ Rosaline eze obikwa Rosaline eze obi kee maka ụmụ gị kee ụmụ ole Chineke ji wee gọzie gị agaghị ka gị na ha si atụ ụmụ nwoke nọ aha ofuke n'obodo oyibo ebe ọ nọ n'ụlọ na na-azụ ahịa nke ebukwe n'obodo oyibo etemene nwe obere ihe ọ debere ihe dere na-ebu n'obodo na Asaba ka na-emekọta ịchọkwakwa ọzọ ejue nke ndị nke na-eme nke n'obodo oyibo ụmụ ya ọ dụkwara ndị ọcha ọzọ ọrụ ndị ọcha mụtara na ụmụ na ndị nke nọ n'obodo ya na-alụ nwaanyị ma amụtaghị ụmụ ha ụmụ ha na-ejegharị ha na-akpagharị ụmụ ya ma yunivesiti edele nọ yunivesiti kịta anụghị ya anọ ha n'ụlọ akwụkwọ siri ndị ahụ abịali ndị nọ yunivesiti ọ bụ ha lọọ ọdụ ka ha ahụhụ nna nna ha omehe ndị bụ nna nna ha karịa ụmụachị na-agba ha na vileji ya mana ụmụnna ya omehe onye ya asị kọwa nna nna gị ya akọwa ha hụrụ nna nna ha n'onye wụ nna anyị n'onye wụ nna gị n'onye wụ nna gị n'onye wụ nna nna gị nwe ole iji agbadoro anya ya ma sị na onye mụrụ gị ka mma amaghị m nna ya bụ ezigbo enyi ya nna m bụ eze Chukwu ka mma amaghị m nna ya bụ ezigbo enyi amaghị m nna ya ọ nna ya bụ ezigbo enyi ya na onye onye buru ka mbụ ya ma akọwa onye tọrọ ibe ha na-abụ eze nwenyi na onye ha mụtara eze nwenyi ike mbute ya na eze nwenyi ya bụ nwanne ya ma akọwa onye tọrọ ibe ọ bụ eze nwenyi atọrọ umike mana eze nwenyi na mụtara eze Chukwu onye ha mụtara eze nwenyi onye mụtara eze nwenyi onye a na-akpọ eze egwu mgbe ya mụtara eze nwenyi ya wee mụta eze Chukwu eze egwu wee ka ime onye mụtara ya ni eze egwu onye mụtara ya ka ozuoro mụtara ya onye mụtara ozuoro onye mụtara ozuoro gbere gbọ onye mụtara ozuoro oke gbere gbọ mụtara ozuoro mụta eze nwenyi eze egwu wee mụta eze nwenyi ya eze nwenyi ya wee mụta eze Chukwu wee mụta gị ọnụkwụ mmadụ gị
elewe anya taa ụmụ gị esa anyị bịa rie kwarie n'inwe aṅụrị maka ndụ ede ya akwa ịkwadoro anyị ọnụ anyị ga-eri ya aṅụ taa okay ka e buru ị nọ na ka ahụ eburu gị ka ahụ eburu gị eburu ụnụ oke Chukwu na onye na-achị ọ dị ụnụ Chukwu na onye na-achị Chukwu na onye na-achị ọnụ tụrọ ọ dị kọda omenwa oke omenwa tụrọ ọnụ wee tụọ ọ dị ka aga onye acha na-achị na ndị eburu gị na ya ha agụtazi ha eme onye ka ma aha ya ndị eburu nna anyị enweghị ị ga-akọtara anyị maka histri Achịna ole ihe ma maka Achịna ma ihe Achịna dịrị eme Achịna ji ide ebube na ihe mgbe nke ụnụ ya asị na ihe na ka ụnụ jiri etu ọnụ na Achịna ji were Achịna Ibu dị n'Ọkigwe province Imo steeti Idegwu ya chi we mụtara anya na-akpa Achịna Idegwu ahụ mụtara Achịna were mụta onye a na-akpọ Ebele mụta onye a na-akpọ Eleke mụta onye a na-akpọ Eze Iyi mmadụ na ịtọ Ebele ụmụ Eleke Eze Iyi Ebele na ị na-ele anya tụrụ ha abụ ụmụ Eleke na-eso ụmụ Eze Iyi anyị bụ ọnụ ka ọ nọwụ ụmụ Eze Iyi ụmụ Eze Iyi ụmụ Eze Iyi na-ele anya were mụta ha bịa mụta onye a na-akpọ Ime Enwe mụta ndị na-akpọ Ụmụlọlọ ndị nkesa anyị na-azụ enwere ndị nkesa ahụ Ụmụlọlọ agụkwaghị ha mana ihe a kọpụtara Ụmụlọlọ ụmụ Eze Iyi ma Ụmụlọlọ mụta Ime Enwe ụmụ ndị nkesa anyị na-azụ anya ha akọwara ọnọdụ ha maka ọ bụghị ihe a na-akpọ mgbe ochie ka aka na-akpọ eke ya amaghị Igbo na-asị onye na-akpọtara ya akpọta onye na-eme nke ọma ụfọdụ dị esi ha ya nọ ha akpa ya mere ndị be anyị ga na ya anyị acha na gọọmenti anyị karị ahịa na-eme anyị magbụrịgbụrụ na-ele anya ebe anyị gburu n'ọhịa ka anyị ghọtara ebe anyị gburu o mere ebe a na-akpọ Amụ Iyi amara ha na-akpọ ngafe ihe na-amụ iyi na-ahịa na a na-akpọ ndị Amụ Iyi ogodo anyị gburu anyị chi
Ai nó mà bảo cái này thì anh là anh này thì anh là thế rồi ai mấy cha mấy nghe mình làm bữa à chỉ là chốt lo nhớ bữa để cả bữa bữa chốt qua là lao của tôi cái gì à chỉ là bữa bữa về lại mọi người bữa cái đi cái là coi nha ai là coi nha cũng mua sủi gì kì bây mua rồi nhỉ cả mua sủi gì kì mua rồi nhỉ cả nó mới lấy mua rồi phải quay suy bữa à chỉ là quay suy bữa bia bữa bắt cái tay bữa à chỉ là chia sớm mà thế là họ chụp bắp lô mua giá chụp hàng nào Hawe sen halachi we me bore bo rochiga bore bo na rochiga e ba iburu o me la lan kai ka na ko ma boro aburu na ngafe ngodo ti be anu lo amui mai na lota ko ma boro ro ti na kai mo ho ya ja se ha kwa ja ha se mo ga mecha boleh buang bawa kia terus mbobo semua sekoci buat beno sisian tu kan lah gummi karena ini no buat itu kan lah gummi nah kota macam lah bimo di sini buat bubur ai bata ai là mình bên đây muốn ra bài là ham ai nào vậy bên đây có hàng là người mà nó phải bút tao yêu cả bút gì bút han bút này này emere mere amala kamu perlu dua weh. Oke, wa amala dua weh. Weh, ini caranya cara mana kamu cara. Dua bumi, apa? Sila kekremo. Apa maaf kono. Mana amala kan. Benar kan? Mana siapa dia? Oh, sila kekremo. Kamu nama aku lagi, nama ada, memang chỉ để cầm vào rồi à đây mẹ quê luôn cô cái ông đi cho chứ à đây mẹ này bây giờ Nè đây họ sợ ra hả? này mẹ đuôi kita Nè họ sợ ra hả? Eze ike ezi ike agwụ ọnụ eze nna na-emere ezi ike agwụ ọnụ eze Chukwu biko nna anyị kedu afọ gị? Ezechukwu. Okay, Peter Ezechukwu. Ezechukwu nke anyị nọ na be ha. Yes. Okay. All the same grandfather. Oh, really? Yes. Nna anyị ike agwụ na ọnwa nne gị ka ọ. Yes, all my father tụrụ onye tụrụ ya. Wow. Yes. So you should this celebration today? Yes, fine. So is there anything you are going to tell us about him? Maka onye ọ ga na-celebrate taa. Kedu ihe ịma maka ya ị kọtụrụ anyị? Maka ihe asa anyị na-eme ha onye ọrụ ịhụgabeghị kedu ụmụ ihe ya akọrọ anyị maka? It's a pleasure. Okay. Yes, everyone something we can talk about it. Okay. And the one is that I've been happy to be alive today. And now one is celebrating his birthday. Okay. I've been very, very happy. Because my own father, in his own time, this type of development existed. But this nowadays is existing. It's opportune to him to grab it. So I must honor the position. Yes. We support it, and I'm very happy that he's celebrating it. Yes. Everyone and his children, they're happy to do that. I myself am a partaker of it. Okay. And we're happy to celebrate with him. Okay. Yes. So kedu ihe na-enye gị obi aṅụrị n'ebe ndụ ya dị? Well, ihe na-enye m obi aṅụrị n'ebe ndụ ya dị bụ that
even into today, and let's celebrate his birthday. He's a somebody that I cherish. I love so much. The way he's behaved, his manner, his love to his genius and his brothers and sisters. He's a man that always like peace. He's a man that always like to be together. He's a man that can advise you what you will do that will benefit on that. Mostly, he's a man that hates cheating. He must advise you. This is what you will do. This is what you will do that you can benefit. Forget about arrogant behaviors. So that is why I'm happy with him, to celebrate with him. And in fact, if I start to count what he brings me to somebody in his celebration, in fact, I don't know that. I don't think that we can reach it. Nah, other guy, you told no, and I saw that it's also you. When I saw people, I don't know. I don't mean, I don't know you. Okay, then we will know you. I don't know, being 9, you can't go on the time. So, only in the night, and we want to be the young one. Look at the Hanya guy, and I wouldn't me. So, I want to table, and I want to table, and I want to Lucia. I know over it. I got the Jitapu over. Yes, I told the Indian never. You were not about. Oh, no. You had to very happy. You're going to get thank you. All right. Welcome. Mr. Peter. Thank you. One of you are really. Yeah, I'm going to no problem, don't pick me.
Onye akọrọ enugwu ihe o mere nna taga ya na ọya fish ịmụ nke enwe ka nka trofu ịma taga agụ ọ dị mma ihe na-abịa ugbu a bụ ndị otu nna anyị daji anyị ọbụda efe ndị efe gosie ike bụrụ ịgbọ chapta unu ya na-abụghị bụ smọtụmọ ọnụ gara aga anyị na-atụ nọ nnọọ n'ụzọ pụrụ iche ọnụ mkpọrụ ihe bụ ọhụrụ nke nna anyị ukwu nsogbu adịghị nnọọnụ ogbeghị anyị kere n'ụlọ n'ụzọ pụrụ iche ọbụghị omewu ụmụ ọcha anamani onye azụgbu agụ onye azụgbu agụ
Thank you.
I know my supposed I know for them at Facebook. I name when I see Sarah Kerber. Never been more than a star. Madame, now, money. I agree. So please, I arrive down my problem ever. Chairman, the coach, Chairman, respect. I greet you. Because I'm going to go home again. After I was all the Alpha, no getting guns on Connect in the report. I'm not going to report. Then now, that's what I'm going to report. So, give me the honest Audi with my law. Often, I'm not going to get over there. Then you can get a one. Because how long when you don't know where we go with. Now, you go down here. Money needs it. I need it. Papa, get it right. That's what you look at things. What did you know? Microphone, I look at things. Because yeah, the neighbor has to go to the yard now. Oh, you're not a baby, you don't know where we go. I know you're making it. Because you don't die. Because I have that home. You have high now home. Because one and I get it. You can't get him. Oh, you may have a hammer. You were like I would you give go back. That's all. When I see when you may manage to win you. Only the girl is the challenge for it. You know, like I like being you go on. That I will not. I think you need a gun. Akọda ibube. Ọ gbara anọ. Tọ́lá akọda ibube. Ọjọ́ ìwọ̀n iná. Thank you. Ọwọ́ ìdílé. Thank you. Kesi emene o kesi emene n'igwe eze ngọzi ego. Nnara igwe asụkwa m. Ka agba nke mmanụ. Ịma ama m ihe ọfụma. Na ukwe. Yes. Ọha na-abata ugbu a n'ime kene ndị otu ha na emere mpaghara mmemme. Anyị na-asụ nụ nnọọ oche dị. Ndị atụ ebe ha ga-anapụ ya mmadụ. Ana m ala aka ịnọ ebe ndị anọ. Oge abụọ ha nọ ọnụ mbe Nzakọrọbi. Ihe na-esi afọ na-apụta Nzakọrọbi. Kwado nnukwu mmadụ ka ebu nnukwu asị igwe. Efe Igbo. Efe Igbo ga-ewere. Eze nwa na-ata. Eze nwa na-agbachị. Wọ́n ṣe ìdájọ́ ní ọjọ́ ìyàgàrà àgbẹ̀lẹ́ àdẹ́lẹ̀. Náà ìbẹ̀rẹ̀ wọn ní ìdẹ́. Efi ìbò rẹ̀. Wọ́n ní ha na-enye mmadụ ego. Wọ́n ha na-enye mmadụ ego efi ìbò. Wọ́n ha na-enye ego. Thank you. Biko, Chief Sada, Emotans, Eba, ọmọ mmadụ. Wọ́n bia àìdè mẹ́bà wọ́n ọdún jẹ náà ní. Wọ́n yẹ bọ̀. Wọ́n yẹ bọ̀ náà mọ̀ sí wọ́n jẹ́.
ọkụ na ewu ọkụ ndị saịbịa ọ ndị saịbịa dị n'ọbụrụ ya ihe ka na-ọta ahụ isi ahụ n'elu afọ gị amaghị ọgwụ gị saịbịa nyere m achịcha ihe na-akpọ ya bụ abịka ndị ya aka nna tinye aka hello hello ele ndị ụmụ ele ebe a nọ onye ọ nọ nso na nna afụfa kee ndị ụmụ ka ebe a nọ nna afụfa ọmịa nwụda hello ha nọ ọsọ ụmụ hello are you ready hello hello open eye go no open eye go no ama no tu na re tu na ile tu na de na ha mo se cake ya ma no se free hello every aya go egwu na ọbụrụ ko ago tu gba wa cake ọrẹ ha bo na ko ino na e ka fik aya go na da dia egwu nfa wa cake ọbụrụ ko onye obi dị mma ya nye 100,000 na wa cake eme my friend neighbor also going to 200,000 when mo abugo na hello so who cake na ya o cake o ri ho hello nne ye me gwa na go happy birthday to you hello happy birthday to you happy birthday happy birthday happy birthday hello take care you go I'm going to take care I want to take care now you dey go small small well only dey go small I want to be enu hanana ele get to go away I want to take care now again na cover na mo so be away I'm going to take care now be no na anya wala handu momo anya wala handu muneba anya wala ne agadiru kesnuna anya wala handu mone go for me agadiru anya wala handu mada wafe na handu jo mala na handu wala gamonsa agadeba ala ageba bibo hello Otubuana Metos hello can you make because see me we have Metos please toast please I come because all my Siana neighbor only one Siana neighbor please only one Siana neighbor please ana ya zai ene go pe wa ye mo ka ko go be Otubo kai wo le mere hello oya afro to hey na bia honorable Jesus hey Oji Azoku hey na efibo ana make any none ama won tuba tuba da ko se se o gi apo kafe o ye beli tuba na bia na ba tuba na
Thank you.
I'm